esi ya bụ ofe eji mara ha bụ ofe ụkasị. Aga m ebu ụzọ wee kọwara unu ife eji esi ya bụ ofe ụkasị. Nke mbụ, aha m bụ Ada Chidera. Achọrọ m ịkpọkwasị ụmụ ife eji esi ya bụ ofe ụkasị. Nke mbụ bụ akwụkwọ ụkasị, egusi, maggi, mmanụ unu, isha, azụ ọkpọ na anụ. Ugbu a ka m ga-akọwa usoro eji esi ya ofe ụkasị, ofe eji mara obodo ahụ. Nke mbụ, ibicha mgbe akwụkwọ ụkasị gị, idosa ya, ikwuo egusi gị, isuo ose gị, imecha maggi gị, iwepụtacha ife iji esi ya bụ ofe. Isikwasị mmiri ọkụ n'ọkụ, isikwasị mmiri n'ọkụ, mmiri ahụ kpọọ, iweta ya bụ azụ ọkpọ gị, hee ya n'ime mmiri ahụ, wee saa ya bụ azụ. Ịsachasịa ya, ibutuo ya, isikwasị mmiri ọzọ n'ọkụ, wee sie ya bụ anụ. Ihe anụ gị n'ime ite, itinye mmanụ, itinye maggi na ose, ọkpọ, dị anụ kpọọ, wepụtasị anụ ahụ niile, ihe ya n'efere, rapụzie sọ mmiri anụ ahụ n'elu ọkụ. Mmiri ahụ kpọọ, ihe ọzọ ị ga-etezi, tinyezi mmanụ ọzọ n'elu ya, tinyekwa ose gị fọ n'ime ya, nakwazi maggi fọ n'ime dị mmiri ọkụ. Ihe ọzọ ị ga-awụnye n'ime ya bụ egusi gị. Ịpịazie egusi gị n'ime, ikpuchie ya, ịma ntụgharịa ya ozugbo ahụ iwunyere egusi gị, ikpuchie ya, ọ nọtụọ obere, ikupe ya, ịtụgharịzie ya ọzọ. Azụ ọkpọ gị ahụ ibu ụzọ chie, iwunye ya n'ime, buruzie anụ ahụ wunyekwu ya n'ime, ịtụgharị, ikpuchizie ya, ikpuchie ya, ọ nọtụ obere, ikupe ya, inene ma o wee ife ọzọ ị kwesịrị itinye n'ime ya ka o wee wee ụtọ pụrụ iche. Ọ bụrụ na o wee ife ọzọ ị kwesịrị iche dịka unu maọbụ maggi, itinye ya bifo itinye ya bụ akwụkwọ ụkasị gị n'ime ya. Then ineneta ya, imechie ite, mepezie ya ọzọ, ozugbo ahụ egusi gị eyoola. Ihe ọzọ ị ga-awụnye n'ime ya ga-abụzi akwụkwọ ụkasị gị. Ịbịaza akwụkwọ ụkasị gị n'ime ya, ibute ya bụ ite, ịma ntụgharịkwa ya akwụkwọ ụkasị gị, ịhapụzie ya tụọ obere dịka nkeji a, imepekwa ya ọzọ, ịtụgharịzie ya, detu ya niile, ka ịma ka o nwere ihe ndị ọzọ ị kwesịrị itinye ya, ị na-etiri ọnya ya. Then ọ bụrụ na ọ dịgo gị mma, ibutuzie ya ofe ụkasị gị. Ofe ụkasị gị eyoola.